Consequences of murder. Murder is dastardly act committed when a human being takes life of another person. Is forbidden in creation, no matter how you look at it. From time immemorial, anytime dastardly act was committed, ana akwa aka ọbara ana agba ọchụ n'ala Igbo mgbe gburugburu ezi dị n'okwu kwa ya enwekwana ihe ọbụla ga-eme ka e justify ya iwepụ ndụ mmadụ maka na ọ bụrụ ọgụ nwakere ndụ dị beyond your comprehension. Therefore, you are not permitted in creation. Even ọtụtụ ndị ga-asị gị ole nke ọ dị n'akwụkwọ nsọ ị ga-afụ that time ndị Pharisee na ndị Sadducee jikọrọ aka wee gbuo Jesus according to that allegorical story in the Bible. Their elder said, and I quote, ka ọ bụrụ isi ha na isi ụmụ ha